Onye ọma ndewo. Ndewo. Kedu aha gị? Nwada Chinaza. Nwada Chinaza. Nwada Chinaza, achọrọ m ka mụ na gị emerịta ihe omume. Achọrọ ka m jụọ gị ajụjụ n'asụsụ Igbo ka ị saa m ya. Nke ọla ị zatara, ị ga-enweta $150. Anyị kwụ n'otu ebe. Sa anyị gaa n'ihu. Ọ dị mma. Ajụjụ a ga-abụ na ilu, ị ga na-emezu ilu ndị a dịka nwaada Igbo. Anyị gaa n'ihu. Ọ dị mma. Nke mbụ, anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Gburu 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 gburu. Ire ọ na-emenụ. Ngwa jide ọ fọrọ ịmara ego m fọrọ ebe akwa ya. Ị gakwa ada ikwo ya na bekee, ị gakwa ada. Ọ dị mma. Nke abụọ, agbakọ aka nye ọma mere Ya agba ọfụ. Burukwe ele ọ fọkwara atọ. Ngwa eme ngwa Emeghara ọdachi. Chineke mere mebere ego ọ ga-agwụkwa agwụ. Ngwa aka jaja Butere ọnụ mmanụ. Ọ dị mma, ọ kọkwara otu o. Ọ dị mma. Ọkụ ree nwata ọtụba. Ọkụ ree nwata ọtụba. Tụwa ụjọ. Enwetere m ya. Don't ask me that stupid question. Gburu. They have failed! Asị. Ọkụ ree nwata ọtụba okpokoro ijiji ụjọ. Ngwa n'ime na.